Audience, I no carry on Ọsùn yẹ o. Even knockout dey kill me, no shoot. Even knockout dey kill me. Igba olufo. I am I be alufu aku oga blood onyo. Hey, shut up! I mean, I mean, this people sorry. I'm for. I do obedience. Stupid man. Sorry, I See, I tell you, you cannot say you no get any money here. If not, eh? Come on, we say that's what I saw. Everything written about Shut hey, it! I thy kingdom come, that we the daily bread that is in heaven. Give us these days. Oga. Hey, give us these days. Oga. Hey, go take in man. Ị na-ajala? Keju, okay. Hey, amara m n'ohi. Ndị ori 10 jide m. Mmadụ 5 5 side 5 side. A na-agba m ndị nọ side pa bazooka, ndị nọ side pa AK47. A na-agba m papa papa na na-abịa na anụ ka. Onye ka a na-agba ebe niile anwa? Ọ m ka a na-agba. Onye nke ọzọ kọkụzi egbe nke ikpeazụ. Chọzi ịgba m ya nwee chechi aka n'ọnụ egbe. Ọ gbagide mgbọ niile gụ mpala ya mgbọ ya sa n'ala. O nwere ihe o mere n'aka. Nwere ihe o mere m n'anya. Nwoke ịdọsịkwa na na-eme idina na na. Hey. Aja dụchakwuo iru. Ọ mgbe bachi ịtụ bọmbụ, onwe nke chọọ isetiri bọmbụ ka bọmbụ gbagbuo m, nwee rọsh ya na bọmbụ ahụ. Mụ na ya na bọmbụ na-eru olu na n'anya na-anọ. Ọ rafụzi alụ m bọmbụ fọ, mmenyụzie bọmbụ ọkụ. Ihe ka gị na dị. Onye ka mụ na baji. Egwu adụọkwa na imekwe na gịnị kwanne. A na-aga n'iru. Hey. Egwu adụọkwa ndị na-arụ o. Egwu adụkwa n'anya. Ba jikwa aka jikwa egbe anatị. Ọ na-egbe ka Na cheta bịa chụọ onye. Kọnọ. Gbọ ọga. Ọga.